biko ka anyị gee nwanne anyị nwoke ntị n'onu maka na ọ pụta kịta maka ọgwa ndị niile na-agbasago okwu, most especially nwanne anyị nwoke bụ Jpac. Mana tupu anyị gaa n'iru, biko ka anyị ga-egodi ya ntị, mana echefukwana ka subscribe, echefukwana ka kọmentị ma like on notification gị, share this post maka na ọ dị very important. Ngwa ka anyị gee nwanne anyị nwoke bụ Ìgwè Crado ntị n'onu maka na ihe o ji bịa tata kali. Ngwa watch and video. Ụmụnne m na ụmụnna m ekene m unu. O nwere okwu mbịa ka m wetara unu. Ife ọbụla ị na-eme were emegide mmadụ. Ife ọbụla ị na-eme n'ụwa were emegide mmadụ, weda ma ọsaga o weda ma ikwu ihe mana mmadụ ibe ya emere. Ihe mana mmadụ ibe ya gwara ịpụta na public space na-ekwu na ọ gwa ya. Ma ihe ọbụla ọ ya wee mee manya adịnaghị mma ị na-eme mmadụ ibe ya. Ma ihe ọbụla ọ ya wee kwuo against mmadụ ibe ya. Ma ịma n'aka onye a dị ọcha. In fact, ihe ọbụla ị na-eme ka imegide onye aka ya dị ọcha. Mala amalụ n'ụwa bụ turn by turn. Mbọsị ọ ya elu oge nke gị. Ndị a mara ebe a nọ wee ke nke ụkwa amapụta soro yọba. Mana baghara ama ma ọ kama iwe imete na-emeghị. Ụfọdụ problems anyị na-enwe in our lifetime, anyị anaghị ama na ihe anyị mete bụ ihe revert na-abịa revenge in another means, in another style. Enwere ike ịbata ebe mmadụ nwere onye ọbụla na-ebe akwa ewo ndị bebe a na-ebe onye ọbụla na-ebe a na-ekwu ọnwụọ. Mana ihe ama na onye anwụ na-ebela akwa na onye awa ogbu mmadụ. And enwere ụzọ na-abịa esi egbu mmadụ. Killing somebody as a means of murderer and igbu mkpụrụ obi mmadụ. O nwere okwu ihe agwa mmadụ eto egbuo mkpụrụ obi. Ihe anyị gwara onye ahụ ike menye oje kwụọ ọdọ ma omenye oje nwufuo ma omenye onwe mental pro ọ dị mentally empty to the extent na onwe ike ọ pụọ na express n'anya moto uche afọ moto apịanye enye n'osi ebe a kpọtụ ya nwụọ. O nwere ike ọ wụrụ moto apịali ya gbulie ọ bụrụ ihe imelie behind closed doors ihe gbulie. Because ọ bụrụ na ọ bụrụ ihe anyị mere ọ ya adị aja anyị concentrate anya moto ọfụma as a driver and other things. So my dear friends in Christ, my dear friends in omenala, biko, we still have an opportunity. After most of the people, most of the things say name online, keta social media, most of them will come. Idogide mmadụ saga dogide mmadụ saga, idoba mmadụ kata iga jen, dogide mmadụ kata iga jen, dokpo onye jidere ido anya kata iga jen. Kama wee mitie gị awe dọba gị nwa. Ụfọdụ ndị anọrọ ebe amara ebe ekele nkwa ụkwa emechitewere ya ebere. But this is what you have been doing to different peoples. Coming out to say empty things people ekwure. Ị na-ekwu ọ dịka real. Your fans a na-akụrụ aka. Ịpụta ịgbawa mmadụ saga na-ekwu ihe mere eme na-ekwu inwe ike ị na-ekwu na iji nyelụ mmadụ aka na ọ gị na-enye onye nri na ọ gị nwanyere onye kọntaktị o ji wụrụ mmadụ. Mana ịma na all those things emere eme. Mgbe ị kọchazi those things nkọta mgbe maka ọ wụrụ onye ọbụla ka ihe ekwu ajọ okwu about in free. Somebody like me we go Crado afụnụrụ m onye kwuru ajọ okwu about me na free. O mere izu o mere ọnwa kama atrocity problem o mewere na business o mewe ebe isi eweta ego iji eri nri o mewere na office yo afụnụrụ m onye kwuo ajọ okwu about me kachasị ihe eme na free. So let us try as much as possible ka anyị were ihe niile na-eme na social media now wee duo onwe anyị ọdụ. Maka na ndị be anyị si na ebe a na-akụziri nwa nwelu nne ihe, ebe a na-agbaziri nwa nwelu nne ihe ka nwa na-enwelu nne si amụta ihe. So ihe na-eme onye ọzọ si na ya mụta ihe. O nwere onye ma echi onye na-agbasa gata nwee ike ọ bụrụ ya nyere ya aka echi. Onye na-agbasa gata nwee ike ọ bụrụ ya anya nwa onye Chukwu destiny n'olonu ya ebunye ya enu.
onye na-agba saga taa nwee ike ọ bụrụ ya bụ chi onye adịrọ n'izu na ibe aghara akwakụrụ ime. Onye na-agba saga taa asị na akwụ ya ụgwọ, ma ọ na ndị nke nụnwa na ndị nke eli ọhụ, ma ọ na ndị nke saa isi si gị gbaba onye saga, ịpụta na-agba onye asaga. Nwere onye nwe echi. I have seen so many things. Ndị anyị fili na oge na-agbawo 5 and 6 na oge na-agbawo aka ekpe na ọtụrụ ọrụ o nwe ụdịrị ibe ya awụ dado ị ya akpọligide da nọmba kpọọ da nọmba 4 days da nọmba agha arịnga ya repik ị ya akpọkịta kọl kpọkata kọl da nọmba ya repik enwezi ike ịtụgharị ọnwụ na onye dị available bụ onye gba saga nwere ike ọwụrụ last 2 years, last 3 years ma last 4 years tọs ọrịa damages na biznes ya ifela ama ekweghị. Anyị niile na-agba saga anyị cheki kene ọ bụrụ na ụmụnne anyị ọya wapụtaba nwee kidney problem ma heart problem apụta online chọba tụwelu ego. Ọ bụrụ na bawụ ndị saga o nwere ike ma ba na na-enweta ọwụ na ba agbachago ndị niile kwesịrị inyelụba aka raise elu ego ba ya eji mee kidney transplant ma take care of their medical bills. Mana ọ wụrụ na iwụrụ somebody dị clean asịrọ gị agba na saga o ị ya agba saga ị ya agba wọ, mana ị na-agba wọ ịdị sure na wọ ị na-agba dị legit na ọ bụrụ ịnọkọta ekonukọlụ histori ibe ịnọrọ ome ijiri ọgbawa mmadụ wọ because ifili na ịkwụelu ndị A na ịkwụelu alụ ndị B. Ana m agba ụdị saga ndị o nwere onye nọ n'ụwa ya emenwu m ka m gbaa onye nwere iwe ome m saga ma ọ gbaa onye nwere iwe ome m wọ. Onye ọwụ na ịfụrụ mgba saga ma mgba wọ ma mmelu video about brutalize ya on the video ma na onye emejọgo m. I cannot attack you when I'm not provoked. Ọ provoke m ka m meji wee pụta wee gbaa saga wee kwuo okwu about you, and ihe niile m mekwu ya wụ truth. I can't say a lie for me to win the saga. I will always say the truth. Maka na anyị gba saga abụrụ na echi niile na anya ghara atọzi. So mmekwu nke weziokwu ọ ya wee nọrọ within you na-ege ihe nkwu ịma na ihe a na-ekwukwe wụ truth ka m na-ekwu, mana most of the ones ikwu about me abụrụ truth, if not all, because ị nwere any details about me. Maka na aka nni m anaghị ama ihe aka ekpe m na-eme. Ọ bụrụ na ọ bụrụ ya ndị niile akwụpụrụ onwe ba n'ọkụ around me aka afụchaghị ihe ya akọ online. Mana ka ihe makwa na ihe akọ nwere ibe ịmụ ihe akọ. Onye je seminary school train in the training of the seminary school amago how to control himself to even in the presence of ndị ọrụ ya. So ọwụgoro na ibe nwa adọgbuo m na ọ na-agụ m agụụ na ibe nwa na nna eme ihe nwa na ọmalụgo m alụ na ndịzi addicted to it mmadụ emerie n'iru because enwetago m that seminary school training, which is the fundamental training enyere anyị during those days in the seminary school. Now nke ibe nji wee kwube this na onwere onye nwe echi. Onye na-agba saga taa nwee ike ọ bụrụ ya nyere ya aka echi. Onye na-agba wọl taa nwee ike ọ bụrụ ya nyere ya aka echi. Onye na-ala ego na-ekwu ihe mere eme n'afọ onye ahụ ma ọ na-ekwu against onye ahụ ka ịda meji elie biznes nwee ike ọ wụrụ ego enweta na da biznes ka a eji wee zọrọ ndụ echi. Azọrọghị ndụ azọ nwa ya, azọrọ nwa ya azọ nne ya, azọrọ nne ya azọ nna ya. Ma gị malụ ihe ọbụla ị na-eme from now, take correction, ihe ọbụla ị na-eme from now, most especially in the media, because the media doesn't forget. Make sure na ịkwụ gịnị na ịkwụbala aka ya ọtọ. Speak for the truth and nothing but the truth and the right. Kama yara ekwula eziokwu ekwuneta. Kama yara ekwu eziokwu n'ihe gbasara anything na-trending ekwuneta. That is why if sometimes mfu na okwu a na-ekwu nwekwe na ọ dịkwa ka onwe ka ere gị mmechi ọnụ yara afụ nka m kwuru kpamde. Maka I cannot lie against anybody. That is one. I can't lie against anybody. Kama mma lie against you ma mekwu nekpa mfụda case nnebụli anya kpudo ọkpa. So ekene m unu so much. Onye nwere ntị ya nọlụ. Ama m nọ Ìgwè Crado nwere onye nwụ, mana I'm just trying to make a common sense. Daalụ.